mụ na nwunye m fụrụ na pool, a public pool, ịghọtara na ọ sị m nne na this very public pool now ya na-agwa anyị maka ya na ya ga-asị kene nọ one of the best. Ya ndị na-abịa ebe afọ, some na-abịa achọrọ nwaanyị, some na-abịa achụrụ nwoke, ịmagolu just bring it on, anything ọbụla ị chọrọ iyi yili, like design yourself the way you want to be looked at, the way you want to be talked at, the way you want to, be presented. So onye ọbụla na-eyi best ya, na-showcase best ya na summertime. Ya wee ga-abịa ịmagonu na mgbedike kara aka, like na o juru eju very well. Ya yinyere ihe a ụmụ nwoke na-eyinye, na ị ga-afụ ya ka ọ makpudi ya. Na ọ bụrụ tata ka a nwetabe compliment about it. So no, that day, ịmagonu ụmụ nwaanyị ụfọdụ will not approach you, ụfọdụ will wink at you, ụfọdụ will just give me your number, this, that. So no, where this girl ya na aga-ele anya, na-aga-ele ya anya. The first day ya fụrụ ya na pool, na ọ na-anazi ana, nyanwa na-abịa abịa na ọ fụrụ packaging ya. Olukwe bọsị ọzọ, the girl na-anakwa ana, nya na-abịakwa abịa na ọ fụrụkwa packaging ya again, mana ya fịa anya wink ele ọ smile ya. So na fa nwe group of friends ha na-akwụ, mana ha bụ ndị dugo well matured and wild, like they do whatever they want. So that day na abịaziri n'oge wee nọrọ na pool, the girl wee bịa na wee gwusie mmiri wee kunie ka apụta, mgbe dike wee dọlụ ka ya si wee kọrọ anyị na wee ghọtara ebe na-eje. So this girl fee ha gbaka wee kunie wee sobie. Ọ bụrụ na ụdị mmadụ ga-abụ ofu ihe ọ chọrọ, she will go for it. O wee bịakwute esi ya na ya like ya na package very well. Jụbịa sị ya na I hope that is not just packaging, that na the thing dị kwa ebe afọ, ịmago n'ụdị ihe ahụ. Kajoku, ya sị ya, do you want to check? Ọ sị yes, na ya chọrọ icheck. Ya sị ya ngwa ya check. This girl bula ka ịdagbi. O bula ka ịja. Ya there was surprise, everybody tie mkpu. Ọ sị ma ha akwụbakwa o. Ha akwụbakwa. Ya wee bido jụbịa sị ya kedu, ọ sị enyi abụ onye ga-abụ ife ya chọrọ, go for that thing. Ya like gị n'ụdị ife ya chọrọ. So fa na-akpa pịa fesi ibongi, ọ sị ihe ha agbalị this girl isi. Ya wee sị ama o nwere enyi nwoke, ọ sị enyi ya nwere enyi nwoke. Ya wee sị oke n'aka na agwa sị ya na fa drozi serious, even na that long relationship na ya chọrọ ya. Ọ sị m ha akwụbakwa o, kpakpakpo end ya na marriage. Fa na-abụ wee nube onwe fa na fa amụtago ụmụ na-abụ. Fa na-atọkwa na-ele ibongi, na-eme travel, na-eme everything. Ọ sị m that was the best moment of his life and this lady's life. After 2 kids, ka ụmụaka gbagotegolo obele bido nyebe nsogbu kwụgaliba, you can't be free like that. This girl agbanwekwe, bidokwe joinekwa the circle of friends ya na fa na-abụ na-akwụ. Nye eme investigation fụkwa na those people ya na, mana o nwere this particular one ya na ya na-abụ na-akwụ. Ya wee jụbes asị na ya na ya na-abụ na-akwụbụ before o wee mee travel. Ya na ya wee cheketa ife a ga-eme na ya mụrụ n'ihe a bụ adult. Ya na n'ịma ngwa adult ife ọ ga-eme, ọsọkwa ya bụrụ na nwunye gị ka ọ bụ na ya mụrụ ka ya si eme. Ya wee chọkwuo enyi nwaanyị nke ya chọọ enyi nwaanyị nke ya na ya na-abụ kwụba. Hey, Chineke. So ya do happy, nwunye do happy, fa na-abụ na-esele onwe ha ibongi, na-pretend kwa na ha na-ezu ezo. Until one day, n'etu ka si wee nọlụ bie, nọkọtasị ka apụ, ya wee kunye ka apụ. Pụta n'ụzọ na nnekwe this guy ya kwụsị asị ya biko, ya hapụ nwunye aka. Ya hapụ nwunye aka, na nwunye ya lọvọsị ya, na nwunye afọsị ya n'anya, na otego nwunye efe ọlụlọ out of. Na ọ na-egbu ya oge, na ọnya na nwunye bụ ife na-ayibonu before wee jebe obodo oyibo. Ya before ya nwa wee travel, ọ na kịta na-eche etego azụ. You should let go. Ya ji chukwa ahịa. Ọ sị m nne, this guy gwasị anyị ihe mana m nnọọ ka ya sị na ọ chọ ịdali ọgụ. Ya bụ ya nkịtị. Ya wee nọlụ wee na-eche ife a. Ọ sị m nne, ya do happy na nwunye do happy na-akwụgharị. Na ya na this guy na-akwụ, na ya mana fa na-abụ na-akwụ. Mana duto ya nwadokwuru onwe ya happy maka na ya nwere 2 side chicken na-abụ na-enye obi aṅụrị. Ya like ka fa si ama na-eje gata na. So this guy gwasị anyị ihe a, mana nwunye ya kwuru anything. Pretended. Ọ gwara ya na ya na-eli enyi, ọ na-ezokwe ka o si ezo, no atom of na o nwere ife menụ.
Ọ sị m na ike kwụrụ ọtọ gwa ya na ya mara ife a ga-eme, na ya like their life the way it is. Ya confront nwunye kịta bụ na Facebook yọtara ha nwere ike gbasaa. Mana ya like condition marriage nọ na ya kịta, everybody is happy. It's like open marriage, only that na fe ekwuru ekwu, thinking that they are deceiving each other. Na o nwere ike sef ọ bụkwa na nwunye agbagolu ya na-akwụgharị. Kedu ife ọdụ unu ka ọnya mee? Ọnya gwa the wife, ka ọnya gba the wife nkịtị. Just live their life the way it is, as it is now, because no ife nyanwa chọrọ. Mana nwoke ibe ịkwụsịzi anụ ụzọ chibie warning, ọ na cross your line. Ọnya gba the guy nkịtị. Maka ọ pass go the message, na-ene anya for the reaction. Mana o nwere reaction ọfụlụ. Ya na do sure that na ya jie na mgbedike, because no reaction. Nwere ife ya mee. Because na ihe o chọrọ bụ nya analụ oke atọlụ nwaanyị ọgụ tụpụrụ ya ngwongwo ọbịa bulu ngwongwo fara ma ejezie bili. Na ife nyado after is these two kids nwaanyị amụọlị ya, because she takes care of them very well. Hapụsịa na ihe a niile a na-ekwu, it's very difficult nwaanyị ọzọ take care of nwa nwaanyị ọzọ just like that. Oh yes, ọsọkwa anya bụlụ na iwu jie o. Ọsọkwa anya bụlụ na iwu jie. It's better for a mother to take care of nwa ya. It will be better. Yeah, no matter how you see it or pretend about it. And then ya chọọ ịnọ na ndụ ụmụ ya. Ya wee na-ajụ ife ọdụ unu ka ọnya mee. Ike gwụlụ. O nwere ofu ihe ndị mmadụ aghọtara. Ma ihe bụ ihe anwa. N'ụwa anụnwa anyị nọ n'ime, happiness matters. Oh yes, hapụsịa ndị agha bịka ya eme asị gị na a na-eji ụka pretentious pretenders. Fa na-eme n'okpuru because na-ejidere fa. I'm telling you. Fa na-eme ọkwa ifulu onye ọbụla pụta publicly sị gị na ọ na-eme ihe dị otu a. Nke ọ na-eme bụ nke ọ gwara gị. Ifu ndị a na-ezo ezo na-eme the worst. This man is happy as things is now. Very, very happy. And they want to keep it like that. Because for me, ọ bụrụ na nwunye do happy the way things are, who cares? Who cares? Because see, man, what matters is your happiness. Discuss it with your wife. Kunu bonyafa. Oh yes, if you decide to do it. For your kids, raise because the impact of divorce n'isi ụmụaka. Oh yes, and very, very strong. Ọ bụ na ịmara ịma mma. Mmanụ na-eji n'ife nkwu wee judge. Ndị be anyị, daalụ nụ ka ọ dị n'ụbọchị ọzọ.